Ndebe anyị ndewo, anyị ka nọkwa na ụbọchị nnwere onwe nke obodo anyị a na-akpọ Nigeria. Na ike ihe nwere igwe anyị tata. Ụbọchị nke taa, onye ọbụla mara na steeti dị na obodo anyị bụ Nigeria 36. 36 states in Nigeria. Mana oge gara aga, anyị bidoro nwee steeti 12. Okay, so we had 12 states in the past. N'afọ 1967. Okay. Emechaa, anyị nwee steeti 19. 19 states. From 12 to 19 states. Alright. Emechaa, anyị nwee 21. 12, 19, 21. Alright. Nigerian is really growing. Emechaa, anyị nwekwa 30 steeti 30. So from 21 moves to 36, 30 states. Yeah, 30 states. Okay, 30 states. Emechaa, anyị nwezie nke anyị nọ ugbu a 36. Okay, so from 30 we have 36 states presently. Interesting, Nigeria. Nigeria, can you see the growth? We are growing. 34 tinyekwara isi obodo nke Nigeria a na-akpọ Abuja. Isi obodo, Federal Capital Territory. All right. Mana oge gara aga, isi obodo nke Nigeria adịrọ. Oh, so in the past, the Federal Capital Territory was not in Abuja. So where was it? Ụfọdụ kwuru na ọ dị na Lokoja, isi obodo steeti Kogi. Ụfọdụ kwukwara because isi obodo Kogi Lokoja bụ ebe onye ọcha nke merụ na Nigeria dịkọrọ ọnụ a na-akpọ Lugard. Ebe ahụ ka o nwere isi ọnọdụ ya. Okay. Ebe a ka o nwere isi ọnọdụ ya. O mechaa wee buga ya n'obodo a na-akpọ Calabar. Nke ofesi anyị nke nọ n'akụkụ anyị. Emechaa wee bute ya n'obodo a na-akpọ Lagos. Okay. Wee sitezie Lagos ahụ n'afọ 1991 wee buru ya wee gaa Abuja. Nna anyị nwere ananụ wee kọwara anyị ụmụ ife anyị. Ndị be anyị afọ n'ụbọchị ọzọ. Daalụ.